kezie maka dibe oyi muke di mako ya chezi moya dibe mono akwa kam kono mono juba zienu mo gayi kezie maka dibe oyi muke di mako ya chezi moya dibe mono ojo mu gayi atona paraku onye nwako bia no bula kuneba onye nwako bia no bula kuneba onye nwako bia no bula kuneba onye agoro me tona paraku onye nwako bia no bula kuneba every year you get tona paraku onye nwako bia no bula kuneba onye beli batona megaria igatona dugari igatona piugari igatona wagari every year you get tona paraku onye nwako bia no bula kuneba na toro banye skola na huna gina sisi na kughari ezi oyi nezie ni fide monwei gezie nu butere anyi si akukora neze mara no bukeki otokwa gi nguba ngove bobazi ya baku take tabata vetabazi ya baku soki tuba to veto kwaleba otokwa gi nguba ngova every year you get on a paraku onye nwa ku bia no bura kunaba igatona migari igatana twagari wagari igatona piogari ni igatona wagari ezio yimu koromono jubazie nubo kayi kezie maka dibe ayimu kedi makoli akogea chezi moya dibe mono mono jubazie nubo kayi kezie maka dibe ayimu kedi makoli akogea chezi moya dibe mono ojo mu kayi atona paraku onye nwako bia no bula kuneba onye agoro me tona paraku onye nwako bia no bula kuneba every year you get tona paraku onye nwako bia no bula kuneba onye beli batona megaria igatona dugari igatona piugari igatona wagari every year you get tona paraku onye nwako bia no bula kuneba Odia koma mesie buru okongu imakwa n'ọtụtụ ụmụ gaji mabuzi agbani agbaka mana isi fanu wanu badobe n'uno akọbago onye iberibe mgbe ọ bụ na amalitere na juba n'ụwa ikorobịa kedi maka ndị be ori akụkị a ụmụazị ọpụtakwa n'ụra mana gị nwa dịbe n'ụmụanyị ịmatakwa na chapụtara ya akụkọ na ndụ gị ihe kwa ya ofere ọgba atụ fọ ọzụkwa ụwa mgbede ka ịpasa n'ime ya ezi oyi m nwa n'ọbịa n'ọkọchị ka inwe ike fụ ka ị ga-anya ọnọdụ mere okwuchikwa bụrụ ọsọ mgbe bụ baịbụl akọwa ife dị n'ime ya kama ezi oyi gwaba ka eziokwu ka anyị na-agakwa ya ntị okwu kedukọ na-agwa ka ezi oyi okwuchukwu ka ọ na-ekwu oya Mwenye mkono mono jumazie numo kaye kezie maka dive ayibu kedi mako yako kia siezi moya dive mono ajomo kaye gatona paraku onye nwako bia no bula kuneba onye nwako bia no bula kuneba onye nwako bia no bula kuneba onye ngoro metona megaria onye nwako gatona wagaria wagaria
ịgatọna pịụgharịa pịụgharị onye nwe akwụ bịa ịgatọna n'ọbụla pịụgharịa akwụ n'ebe pịụgharị jezie butere anyị isi akwụkwọ ọra na eze mara n'ọbụla gị ọsọkwa gị tabataba ịtabazịa onye nwe akwụ bịa n'ọbụla akwụ n'ebe ofu nwoke wesi atupu ya kwadi n'ụwa anyị ịmọsịbụ ihe ka ụna agba na were ụlọ n'ime ya ka anya nwee ike iso na ndị lalọdụ asosieshọn na-ekwuzi okwu elu eruri ya na eruri ya odogwa na klọk 50 years mgbe ha kụkọ oji jọpụta nwoke na-akapụ aka ọgbala bineji ka mmapụta ọnụnụgụ nwata nwaanyị 70 years mana umeji afọ ya bụ ọka dụrọzi onwezi ka madam ji wee resive kọ ọkwụ akpọ otibe mkpu matakwana ibu nwunye mmadụ na ya achọpụtagokwana na ịgbaba n'ihu mana oyibo man say that energy is ability or capacity to do work. When a man does not have enough energy to play his game as a man in a family, a vibrant guy man with full of ability like Ozole and Mama we take the ball and play and the driver score the goal immediately. He got to Chichaga Ogana Sigiga no one. In that magazine, okay, put on the mobile. Get a no mego in a fam. Ekwu Chukwu na church ọ dịka onwere onye a na-atụ aka n'iru wee na-ekwu ya bụ mbakwa onwere onye anyị pụrụ wee kwuo okwu a kama na ọka ndị Mozis wee si kwuo biko onye egwu a metụtara ya ewe n'iwe na ọrụ ife eziri nwa nke mmadụ ka ọ na-ezi uwe n'ụwa onye mara asụ ya sụọ n'ikwe onye amara asụ ya sụọ n'ala ọsụsịazi na anatakweta aja ọgbake ya eze oge a ka ọ ga-amata n'isu n'ikwu amaka ara akakwanụ mma n'ikorobịa ma onye o kwere nghọta ana m maka ọ bịara ije nwụna ezi onye m kpọrọ m rojubazie n'ugbo gaghị kezie maka ndị be onye m kedị maka ụdị akụ gị a si ezigbo ọhịa dịbe bụnụ ọkwụwa ka m kpọrọ m rojubazie n'ugbo gaghị kezie maka ndị be onye m kedị maka ụdị akụ gị ezigbo ya dịbe bụnụ ọjọọ m gaghị ga-atọ na kparakụ onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe ịmara onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe ịmara onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe onye agụrụ m ịtọ na kparakụ onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe ebiri ihe yọ gị tọ na kparakụ onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe onye iberibe atọ na mmegharị abịgharị onye nwapụ bịa ịgatọ na n'ọbụla abịgharị akwụ n'ebe abịgharị ịgatọ na mpịogharị mpịogharị onye nwapụ ịgatọ bịa na n'ọbụla wagharị akwụ n'ebe ebiri ihe yọ gatọ na kparakụ onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe onye agụrụ m atọ na kparakụ onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe onye iberibe atọ na mmegharị abịgharị onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe ịgatọ na nkwụgharị dị nkwụgharị ịgatọ na mmegharị mmegharị ịgatọ na mmegharị mmegharị ịgatọ na mmegharị mmegharị ịgatọ na nkwụgharị nkwụgharị ịgatọ na mmegharị ebiri ihe yọ ka ịtọ na kpara onye nwapụ bịa n'ọbụla akwụ n'ebe